This is Ozo Key. We are here to play the coming Sunday Psalm in Igbo. The way I say, "Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m." It's composed on key A flat or B flat in 4/4 timing. Follow us on our Facebook page at Ozo Key and subscribe to our YouTube channel at Ozo Key 2024. Let's go now. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Chekwaba m Chineke n'ihi na ị bụ ebe mgbaba m. Thank you, thank you, thank you. Please subscribe to our page, follow our page. Thank you.